ụmụnne m na-ewe n'iwe network I was interrupted, so ama m na ọ dịgo mma kịta biko ọ bụ na ọ dị mma give me thumbs up ka m wee mmalụ na ọ na-agakwa maka na m afọ ọzọkwa time ebe ọ na-account ya okay yes daalụnụ yeah at least afụgo m na ọ ka na-aga maka it was interrupted a minute ago. So like etu m si na-akọ, so mgbe anyị nwa na-aba ọnwa ịlọ mmụọ nke anyị bụ ọnwa asatọ yanwa bụ ọnwa ịlọ mmụọ. Anyị banyere ya mgbe ọnwa nke gara aga ndị bekee bụ which is August fa mgbe ọ ka nọ na 21st of August anyị abago ọnwa ịlọ mmụọ. So ọ bụ na amụ gị on the 22nd of August ịbụrụ ọnwa August nwanne m ịbụ nwa ọnwa ịlọ mmụọ o asa onye Igbo maka ọ bụ na ịghọtara etu anyị na-eti na-aga na amụghị na August na amụghị na August ịma nje n'ukwu aka oyibo tuto oloma ịma nje n'ukwu ube wọlụ banana ije n'ukwu ube ịghọlụ ube ije n'ukwu ogede ịghọlụ ogede. So ọ bụ na ịbụ nwa ọnwa ịlọ mmụọ ị nwere anything to do with August nke ị na-enwe anything to do with September as onye Igbo ọdịbe ndị dịlụfa ka ọdịbe anyị dịla anyị maka na nkụ dị na mba na-eghelu mba nni. O nwere ife ejikpụ mụ na gị ya ka m ji na-asị na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m na ọbala dị m na-arụ bụ nke unu na arụ m bụ arụ unu ofu ife ka ejikpụ anyị ọ bụrụ ife ejikpụ mụ na gị ka ejikpụ nwa onye akpọrọ Octavius Caesar mgbe Caesar na-achị Rome osisi kpọọ afa ọnwa nke a tụnyanwa akpọ nke a Octavius ọ bụrụ October. O nwere anything to do with mụ na gị maka na ịma nje n'ukwu ogede wolo oloma ogede ka ị ga-enweta na ogede ya bụ na mgbe anyị na-eji aba ọnwa ịlọ mmụọ on this 21st of August anyị abagoli ọnwa ịlọ mmụọ ofu ụbọchị abụọ nọgide n'ọnwa ịlọ mmụọ until 11th day nearly izu one mgbe a na-abịa 11th day on the 12th day izu ịtọ 3 times 4 kafanwa ka na-abazi their first day of gịnị ọnwa itenaanị. Ọnwa itenaanị fa etu a ka ga-esi use this calendar wee ghọta ife ọ na-akọwa just like etu esi enwe horoscope maka na horoscope bụ abụọ na ịbụ maybe from 15th of September to maybe to 14th of October for argument's sake ebolo Virgo just for argument's sake etu a ka ọ dị na kalenda Igbo maka gịnị na ụbọchị anyị na fada adaba izu anyị na fada adaba onwero ka ife dị nọ ga-adaba wit ife dị saa izu ndị ọcha bụ abalị saa onwero ka isaa daba na ịnọ ife dị 13 bụ ọnwa onwero ka ọnwa 13 daba n'ọnwa 12 ọdịbe ndị dịlụfa mana ọdịbe anyị dịla anyị nkụ dị na mba na-eghelu mba nni o nwere ife kpata anyị ji akụ Igbo. So ife niile m na-akọwa bụ ife anyị ji akụ Igbo ya bụ genetik anyị echiche anyị mmụọ anyị mmili aja anị abụ anụ arụ mmili chịkọtala aja anị ọnụ ume anyị bụ uzoku mele ọbala anyị fancha bụ Igbo ya bụ na ịchọ ka okike lụọ alụ gị ọlụ ị ga-ada ala okike na nọmbịa ị ga-eji aka okwu daala anọmba okike
ị ga-aghọta izu, ị ga-aghọta ọnwa, ị ga-aghọta ụbọchị, ị ga-aghọta eke, ị ga-aghọta oye, ị ga-aghọta afọ, ị ga-aghọta nkwụ, ị ga-aghọta ọnwa mbụ, ị ga-aghọta ọnwa abụọ, ị ga-aghọta ọnwa nke ịtọ, ị ga-aghọta ọnwa niile, ghọta ebe gị nwa daba n'ime, i wee gbaala onwe gị afa. Onwero pastọ ga-enye gị ansa, onwero dibịa ga-enye gị ansa. Aja niile ị na-achụ bụba nza. Onwe gị ka ọ ga-abịa ịghọta ịmala ebe ị na-aga. Ana ịghọta onwe gị ga-ebido n'ịma ịma ịbụ nwa eke ka ịbụ nwa oye, ka ịbụ nwa afọ, ka ịbụ nwa nkwọ, ịbụ nwa ọnwa mbụ, ka ịbụ nwa ọnwa abụọ, ịbụ nwa ọnwa ịlọ mmụọ, ka ịbụ nwa ifeji ọkụ. Kedu onye ịbụ? Onye ka ịbụ? Ibudo onye? Maka ọ bụrụ na ị nwere ike ịzọ onwe gị simple ajụjụ onye ka ịbụ, ọ bụrụ na anyị enwere ike ịjụ onwe anyị simple ajụjụ onye ka anyị bụ, aja anyị na-achụ kedụzi onye anyị na-achụ ya? Maka ọ ga na-achite na ọ ga-bounce back to us. Mana anyị aghọtara, anyị amara, anyị nwere ike ikwu ife anyị bụ. So kedu ife anyị na-eme, kedu onye anyị na-emeli ya? Ifugo nwaanyị na ekpele niile anyị na-ekpe, ọ narọ ife na-egbu anyị kịta adị na-egbu anyị na Biafra land. Maka o nwere ebe ọ na-aga, ọ da cross line. Ọ bụ na ị darọ with the right code, you're going nowhere. So etu aka ọ dị n'ife m na-akọwa. So mgbe anyị ga-eji wee nọrọ n'ọnwa ịsatọ, which is ọnwa ịlọ mmụọ, anyị nwa abagoli abalị 12 n'ofu. Mgbe anyị na-abazi 12 ka fanwa ka na-aba ọnwa nke ofu mkpụrụ ụbọchị fa n'ọnwa nke ite naanị fa. Maka gịnị? Ọnwa ịsatọ anyị bụ ọnwa ite naanị fa. Ọnwa 10 anyị bụ ọnwa 10 na ofu fa. Ọnwa 10 na ofu anyị bụ ọnwa 10 na abụọ fa. Ọkwa ịghọtaba gị? Ọnwa mbụ anyị bụ ọnwa abụọ fa. Ọnwa abụọ anyị bụ ọnwa atọ fa. Ọnwa atọ anyị bụ ọnwa anọ fa. Ọnwa anọ anyị bụ ọnwa ise fa. Ọnwa ise anyị bụ ọnwa isii fa. Ọnwa isii anyị bụ ọnwa isaa fa. Ọnwa ise anyị bụ ọnwa ịsatọ fa. Ọnwa ịsatọ anyị bụ ọnwa ite naanị fa. Ọnwa ite naanị anyị bụ ọnwa 10 fa. Ọnwa 10 fa bụ ọnwa 10 na ofu fa. Ọnwa 10 na ofu anyị bụ ọnwa 10 na ebu afa. Ọnwa 10 na ebu afa. Ọnwa 10 na ebu afa bụ fa abago ọnwa 10 na ebu. Ọ bụ ọnwa 10 na ofu anyị. Mgbe anyị na-ajize bụ ọnwa 10 na ebu fa nọ na Jenụwarị. Mana anyị ka ga-aba n'ọnwa 10 na atọ, which is ọnwa ụzọ alụsị. Mgbe anyị ga-eji ba n'ọnwa 10 na atọ, fanwa nọzi gịnị na Febụwarị na Jenụwarị. Anyị na-abanyezi ọnwa mbụ anyị, fanụ n'ọnwa ịbụọ. Ọkwunu na-aghọta ya. Anyị na-aga 28 day, fanwa nwee ike ka na-aga, fanwa ka ya agakwa 30, fanwa ike nwekwa ike gaa 30, gaa mfa ya gaa 29, gaa 30, gaa 31. Mgbe ọnwa ga-eji na-agbago ifu nọ ya na-agbakọnye ọnụ. So before ịmala ife na-emenụ, anyị na fara. Before ịmala ife na-emenụ, anyị nwa dizi ahead of them. Maka gịnị? Na anyị ga-abanye ọnwa ọfụ na 28, fanwa ka ya agụgolu 29, gụa 30, gụa 31. So anyị na-abanye ọnwa ọzọ, anyị ebuluzie that 3, because anyị nọzifa ahead 3 days ahead. Mgbe ị ga-eji na-ama, anyị anọla ahead 12 days etu o si dị ebe a kịta. So ọ bụrụ ọsọsọ ịgụ arụ anyị na-arọ ndị ọcha, ọ ịgụ arụ anyị na-arọ asị onye Igbo, asị ndị Igbo, ka anyị wee meghe ụzọ nke anyị, ka anyị wee mee ka ife dịla anyị mma, ka anyị wee bụrụ ndị anyị bụ, ghọta onwe anyị. So ka m gabakwa n'iru, ka m gaa kịta akọwa ngwụsị arụ. Mgbe anyị ga-eji wee ba na
unu ewekwana iwe no ndị abịa kpọsị afọ ejide the network affect kwa anyị ebidokwa n'isi. So mgbe anyị ga-eji wee baa ọnwa ikpeazụ anyị, which is ọnwa alụkwụsị, bụ ọnwa ikpeazụ ndị Igbo. Ifugi ebe that time days ka na chelekwa ka mmalebe mma edebegodi fon a ka o wee nyela anyị aka. Anyị akaụntụ bago days ifugi. So iso foto a ifu na ọnwa nke gwụsịla agwụsị tupu anyị abaa ọnwa nke ikpeazụ, ọnwa nke 13 anyị banyere ọnwa nke 13, which is ọnwa alụkwụsị on their January month. Maka January fa bụ ụzọ, mgbe January fa ga-abụ 16th ka anyị ga-abanye n'arọ a, ka anyị ga-abanye ọnwa alụkwụsị January 16th. So by that January 16th anyị enwegoli already 16 day. Anyị enwego anyị nọ 16 day ahead of them. So ọ bụ kịta for instance na amụ gị on January 17th, iche na ịbụ nwa January, ịbụrụ nwa January, ịbụ nwa ọnwa ụzọ alụsị. So kedu ife alụkwụsị nwee ime na ndụ gị? Ị ga-ajụ onwe gị, amụ gị na Eke, amụ gị na Oye, amụ gị na Afọ, amụ gị na Nkwọ, and kedu ife alụkwụsị nwere ime na ndụ gị? Ife alụkwụsị nwee ime na ndụ gị bụ na gị nwa n'okike ụwa nke gị ikwesị ịsọla ajọ ife ọbụla, ikwesị ịsọla ajọ ife ọbụla, ikwesị ịsọlụ asị na aghụghọ ọbụla, ikwesị ịgbali ọsọ. Ife niile anyị na-achọ n'ụwa dị anyị n'aka. Mana gịnị ka anyị ji emeli ife ndị a niile? Ọ maka na anyị achọrọ civilization? Anyị chọọ ịdị civilized, anyị chọọ ịdị ka ibe anyị chọọ create moto, create a plane, create ife dị iche iche. Mana onwero ka mmụọ okike ga-esi wee seni unless ma ya ghọta onwe anyị. Mmụọ okike si na nghọta onwe abịa. Onwero ka mmụọ okike, onwero ka onye Igbo, onwero ka ndị Igbo, onwero ka Igbo nation ga-esi bụrụ a nation of creativity ma ọ bụrụ na mmụọ okike fadalụ mba. Mmụọ okike Igbo ga-eteta n'ụla, binie n'ụla, mmalụ onye ọ bụ, mmalụ ife eji eke eme, mmalụ ife eji oya eme, mmili n'ulukpu, na igiligi. Mmụọ Igbo ọbụla ị ga-ama ife eji igiligi eme, ị ga-ama ife eji mmili eme, ị ga-ama ife nkwọ, ị ga-ama ife afọ bụ, ị ga-ama ife ị na-eweta naanị, ị ga-ama ọtụtụ ife niile ị ga-eweta naanị, ị ga-ama aja ị ga-ekpota naanị, ịgba anya n'ọkụ, ịjọ ịkọmbine anya wite ọkụ, which is Eke. Aja afọ aghọọ ugegbe, ọghọọ miro. Ị ga-ama aja ị ga-abịa ikpopụta naanị, ịgba anya n'ọkụ, ọghọọ ayon. Ị ga-ama etu ị ga-esi wee gwupụta okwute naanị, ijoin anya. Maybe onya ka m ji gwa unu okwu nke ngwala unu mbụ na gịnị na ụzụ kpujulu egbe na egbe gbagbulu egbe na egbe ebula ọkụkọ na ọkụkọ tola akịka na akịka tajila ọgụ na ọgụ vọwalani na anị milu mmili na mmili menyụlụ ọkụ na ọkụ chajilu mma na mma gbutulu ụkwa na ụkwa dagbu nwa aka dị mkpọrọ. So ife ndị a niile bụ ife dị n'okike, mana ị ga-aghọta onye ịbụ
ọ bụrụ dibịa ga-ama ife ndị a niile. Mụ na gị n'ịghọtachi anyị na ịghọta okike anyị ka anyị ga-esi ghọta ife ndị a niile m na-akọwa. Mana ezo onye ezo ọ dịka a ga-asị, mana tupu ị mala ife a na-akọwa bụ ị ga-edebe onwe gị ọgọ, ị ga-abụ onye eziokwu, ị ga-ama ife ị ga-asọ, ị ga-ewepụ alụ na ndụ gị, ị ga-ewepụ alụ na ndụ gị. Igbo agwa ya okwu, mma agwa ya okwu, ị ga-enwe the right code. The right code na-akụ na your DNA. This number ị nwe na your mobile phone anyị ji enwe onwe anyị na-enweta onwe anyị, ọ na-akụ na your DNA. And also the right code na your DNA, ị activate enya, ị nweta all this information. So anyị niile na-ege ntị, unu bụ ndị na-ege ntị, o nwelu nke dịgo activated n'ime unu, o nwelu nke dịgo activated n'ime anyị. Ọ bụrụ onye ọbụla ga-ewepụta oge na-ege ife a. O nwelu ndị gbapụgoli since, o nwelu ndị ọ na-aba adịnya afa enwedị ike ifolo. Maka gịnị? Na ọkarọkụba na DNA. Ọ bụrụ onye ọbụla ka emele ife a na-ekwufọ. Mana ka unu ra na-ege ntị, ka mụ nwa na-ekwukwa okwu nga ozi Chineke, ka ndị ọzọkwa dịkwa iche iche bịanụ gbaa ama nke fa gbasalụ ndị Igbo. Anyị ncha niile bụ ndị dị ana anyị na-akụ. Anyị bụ ndị Igbo ndị gboo. Ndị ọlụ anyị n'ụwa bụ igbochi ife ọjọọ tupu o mee. Ndị gbadolu ụkwụ n'ogu. Ndị ofe anyị ga-adị ile, maka na ọfọ ịdị ile ịma na ọ ga-enwe ogu, ọ ga-akwụ n'ogu. Awake enya awake, maka na ọfọ na-akwụrụ n'ogu na ọfọ a na-awakere awake bụ mkpala. Ya bụ na ife nji wee bịa ịgụ this kalenda tata bụ ka anyị wee welu wee mmalụ. Ọ bụ ọkwazi maka anyị o. Ụmụaka ndị anyị mụrụ amụ na ndị anyị ka ya amụ echi, fa kwesịrị ịma ndị fa bụ. Ọ ga-abụ fa zuo onye China gwafa nke fa na-ekwe ka o si dị na be anyị. Ụmụaka anyị asị ndị China, oke na be anyị na-ekwe etu ọ dị. Fafa onye Arab si fa na-ekwe ka o si dị na befa. Fa nwasị, that's good na be anyị na-ekwe etu nke be anyị dị. Ụwa niile nwere akụkọ fafa na-akọ. Kedu nke anyị na-akọ? Kedu nke anyị rapụrụ ụmụaka anyị ka fa kọọ? Ọ bụ ọkwọ na ịgba nwaanyị tobịa ma ebu okwu. Ọ bụ ọkwọ na nwaanyị ibu afọ ime ọnwa ite naanị mụta nwa bụ okwu. Anyị afụghị kịta ife eji ife amụrụ amụ eme. Anyị afụghị ife eji ife amụrụ amụ eme. O nwere ulu ọba naanị kpopụta fa Awụsa. Ma ọ bụ na anyị edebere ọlụfa, anyị ejiro nwa wee sụchalụ fa ọfịa. Mefa aghọta ndị fa bụ. Mefa amalụ na onwere ebe fasi. Mefa amalụ na ebe fasi nwere ise. Na ise nọ n'ebe fasi nwere iwu anị, nwee ntaanị, nwee omenanị, nwee ọdịnanị, nwee nsaanị. Na fadebe ife ise plus ife ịnọ, izu ịnọ, onwere okike kafa. Fekebe ife. Maka na ọ bụrụ ije gụọ akwụkwọ bụ isi. Anyị nwere ndị jele akwụkwọ na be anyị fa wee mesịa gịnị? Onwego dọkịta unu masị onye Igbo gụchaa ife niile ọgwụ, ma ọ bụ famasist gụchaa wee mee ete ofu mkpụrụ ọgwụ. Ọkwa ọ gụchaa ọka na-eche ka o were ọgwụ onye ọcha ma nye mụ na gị. Onwego enjinia ife gụchaa ife niile ọgwụ n'ala Igbo create anything. Briji ndị ọcha lụ wee rapụ fanta adakasigo. Ifunugo enjinia gụchalụnụ discover etu oyi esi wee mee otu rọba wee kpụọ ogigbe anya. So ọ bụrụ akwụkwọ bụ okwu. Ọ ịghọta onye bụ culture. So ife ọzọ bụ na ịbịa na this calendar, ede m n'otu niile gbasalịa. For example, ekwu m sị na ọnwa mbụ correspond to February. Ọnwa abụọ correspond to March. Ọnwa atọ, ọnwa Ifeke na ọ correspond to April. Ọnwa anọ Igbo
correspond to May, which is ọnwa ise ndị ọcha. ọnwa isii ndị Igbo, ọnwa agwụ correspond to ọnwa ise ndị Igbo, ọnwa agwụ correspond to ọnwa isii ndị ọcha. Ọnwa isii ndị Igbo, which is ọnwa Ifejiọkụ, correspond to ọnwa ịsa afa. Ọnwa asaa bụ ọnwa alọmchi correspond to ọnwa asatọ fa. Ọnwa asatọ ọnwa ịlọ mmụọ correspond to ọnwa itenaanị fa. Ọnwa itenaanị anyị bụ ọnwa anị correspond to ọnwa ilifa. Ọnwa ilifa bụ ọnwa okike correspond to ọnwa ili na ofufa. Ọnwa ili na ofufa bụ ọnwa ili na ofu anyị bụ ọnwa aja anị correspond to ọnwa ili na abụọ afa. Ọnwa ili na abụọ afa, ọnwa ili na abụọ anyị bụ ọnwa ede aja anị correspond to ọnwa ili na atọ fa. Ọnwa ili na atọ anyị bụ ọnwa ụzọ alụkwụsị correspond to their February month. N'ime ebe a ọ gọwakwala mgbe anyị ji abụ ọnwa ọfụ anyị, kọwali mgbe fọma ji abụ ọnwa ọfụ ka anyị wee ghọta ife niile. Then ife ọzọ m tinyekwazila ebe a bụ maka na ndị Igbo si na onye amalụ ibe ezie, ikwu amalụ ibe ezie. Ekwu m sị na ya ama ngụkwada destin etu anyị si agụ kalenda ndị ọcha, ego anyị etu ọ ga-agbagwoju ya anya. So etu am si die ka ị ga-esi wee gụọ aghọta ya. Ịgụ anya etu am si wee die, ọ ga-adịgide accurate until the next 112 years to come, which will be minus 2012. So maybe oya was 112, maybe it might be 109 years to come. So in the next 109 years to come, I de lucky I had not here. I am not here. Mgbe aka time I na faga ecolide. Man o collide chakwa o gbasabakwa. Because ụwa abụ ofu, ụwa anyị na fa abụrụ ofu. So fa jide nke fa, anyị jide nke anyị. So ife ndị a niile bụ ife ndị nkọwacha. Then wee bịa tinye nsibidi n'ime. Ife m ji tinye nsibidi n'ime bụ like etu ndị nsibidi a si na-ekwu maka ndị na-abịa abịa. Ifugo, so anyị nwere ọlụ anyị ga-alụ maka ndị na-abịa abịa. So etinyekwanụ m reference ekene ebe m si wee nwetachakwa ọtụtụ information dị n'akwụkwọ a. O nwekwanụ nnukwu eze ibe eyi nsikwa n'aka ya wee mụtakwa ife gbasalụ ọnwa ndị Igbo. Mana ebe nke nyanwa sizi wee gbajọ bụ na ọbịa debekwazi anya n'ọnwa 12. Mana ebe eze nọ, eze ibe ya anụ m ekene, Ngozi Chukwuka na ekene, asị m ya dịli ya mma. Onye ọbụla na-agba mbọ ime ka Igbo wee bụrụ ndị a na-ekpochapụrụ, ọ ga-adịla fa niile mma, ọ ga-adịla anyị niile mma. Tupu nrapụ unu, o nwere obele akọ mma akọ. Maka ọ na-adị mma emekata ife dị serious emekwa ife mkpali amụ, maka mgbe ụfọdụ nọ mkpali amụ ka eji elotakwa ife na-emenụ. Akụkọ a bụ gbadolo okwu n'etu ndị Igbo si ekwu na afụ ekwulu na-egbu okenye, mana ọ bụ na ekwu anụlụ ọ na-egbu nwata. Afụ ekwulu na-egbu okenye, mana ekwu anụlụ na-egbu nwata. Onye ji onye na-anị ji onwe. Onye ọbụla ga-alụ ife ọbịa elu n'ụwa. Onye alụlụ nke ya, ife ọbụla ga-emenụ ọ na-adị ya n'isi. Egwu nke dị n'akụkọ a bụ okwukwu ya, etu esi ekwu ya bụ ndị mmụọ unu bụ ụmụ nwoke na-ekwe ụwa tete ụwa tete. Ụmụ nwanyị ga na-ekwe just ụwa tete ụwa tete. Akụkọ a bụ nwoke mụtalụ nwa ya na nwunye ya mụtalụ nwa.
fazoba nwa fa nwa nwoke zugidie nnọọ emechaa nna wee nwa. Mana mgbe nna nwụrụ ọ rapụrụ ọlụ nwa ya ọdịnanị, ọ rapụrụ ọlụ nwa ya ntọnanị, ọ rapụrụ ọlụ nwa ya iwu anị, ọ rapụrụ ọlụ nwa ya omenanị, ọ rapụrụ ọlụ nwa ya nsọ anị. Akụ niile ọ kpalụ o zubeli ya nwa ya wee nwa. So nwa ya nwere ebe ọ ga-ebido aka. Mgbe nwa ya togidelu wee luo ife eji nwoke eme, ụwa gbalị aghalị. Mana n'ime obodo a etu anyị bụ ndị Igbo si malụ, ndị mmụọ na-apụta, ndị ichie niile nwụrụ anwụ fa na-apụta, fa na-abịa azụ afịa. Nwa ya achọpụtalụ mgbọsị nne ya na-abịa azụ afịa. Mgbọsị ndị mmụọ, oge ndị mmụọ na-abịa ịzụ afịa, fa na-esi n'oghele anị ala ịta. Fa leta n'oghele anị, fe yipụ awọlọ fajibụlụ mmụọ wụsa. Fa yipụ awọlọ fajibụlụ mmụọ fe ekechie anya, fe wele ọfọ faji aba na anị mmụọ tụkwasa n'inu awọlọ fa. Mmụọ ọbụla na-eyipụ awọlọ ya wele ọfịa tụkwasa n'enu nke wee jebe afịa. Mgbe afịa ga-eji wee zugide wee zụsịa, fa na-achitebe onye bịa oyile awọlọ ya ọbanyekwa n'oghele o si bata, ọ naba ebe o si bịa. Etu a ka ndị mmụọ niile si wee bịa. Onye bịa oyile awọlọ ya pim omeba n'oghele ọgaba. Onye bịa oyile awọlọ ya ojide ọfịa omeba n'oghele ọgaba. Onye bịa oyile awọlọ ya ojide ọfịa omeba n'oghele ọgaba. Etu a ka ndị mmụọ niile si wee bịa yigide awọlọ fanana, yigide awọlọ fanana. Ana mmụọ nwere oge ọ ga-eji kwesị ịnanụ, maka ọ bụrụ na ọ narụ n'oge ọ ga-eji kwesị ịnanụ, mmụọ ajụa. Mmụọ jụa, mmadụ ama nwe maka na ọ bụrụ mmadụ. Mmụọ na mmadụ enwero mmekọ. So nwa nwoke afịa abụju ụwa, afịa abụju ụwa. So mgbe nne ya bịa ka ọ chịla awọlọ ya, ọ na-anya ọfụrụ ọfịa, ọ na-anya ọfụrụ awọlọ ya. Maka gịnị mee? Ju ụwa abịago chịla wele ọfọ nne ya, chịla awọlọ nne ya. Nne ya nwere ike ịba n'oghele maka na o jiro ife ọ ga-eji wee banye. So mgbe nne ya na-achọghalizi na-achọ ife ya emenụ, ọ malụgo ife meli ya, ọ ma na ọnwụnwa ya meli ya. Ọ na-anya n'akụkụ fụ nwa ya, o wee kpọbịa. Jụwa jụwa ụwa tete, jụwa jọ nwa ụwa tete, jụwa jụwa ụwa tete, jụwa jọ nwa ụwa tete, nye m ọfọm, ụwa tete ọfọm je jizu. Ụwa tete nye m awolomo, ụwa tete awolomo ndị mmụọ. Ụwa tete jụwa jọ nwa, ụwa tete jụwa jụwa, ụwa tete ụwa tete jụwa jụwa, ụwa tete ụwa tete nye m ọfọm, ụwa tete ọfọm je jizu. Ụwa tete nye m awolomo, ụwa tete awolomo ndị mmụọ. Ụwa tete jụwa jọ nwa, ụwa tete ajụwa jọ nwa, ụwa tete. Jụwa wee kpọọ nne ya wee sịa na ibilo ndụ mụpụta m, ayọrọ m gị mụọ m. O nwere onye n'ime ayọlụ ndị nna anyị na nna anyị mụọ anyị. O nwere onye n'ime anyị ka olu nne na nna aka si fa yipụ akwa fa makwasị onwe fa n'elu fa mụpụta anyị. So na nwa ọbụla amụrụ n'elu ụwa na ndị kpọbatara ya n'elu ụwa ga-arapụ olili ife ọ ga-eji wee bido ndụ.
fa ga-arapụli anị ebe ọ ga-abụ ego ebe ọ ga-akpọ obodie n'ime anị a fa ga-arapụli ya fa ga-enye ntọnanị fa ga-enye ọdịnanị fa ga-enye omenanị fa ga-enye iwu anị fa ga-enye nsọ anị ọ ga-eji wee bido ndụ onwekwa na akụ na ụba fa nwere fa ga-arapụ fa ga-enye nke a bụ ife dị elu nne na nna imelu ụmụaka fa nna ajụ wee mere ya nna ajụ wee mere ya jụwa wee kpaa agwa etu o si kwesị maka na onye ji nke gị jide nke gị ị ga-akaba arụ chọọ ka ị ga-esi jide nke ka ị wee napụta ya nke ya oji jụwa gwalụ nna ya na ya ama nni ya awọli ya jụwa gwalụ nna ya na ya ama nni ya ọfịa jụwa gwalụ nna ya na tupu nye enye ya ọfịa nni ya awọli ya na nna ya ga-agwụ ya ife ọ kwesịrị egwu ya na nna ya ga-akụzili ya ife ọ kwesịrị ịkụzili ya na nna ya ga-enye ya ife ọ kwesịrị inye nna ya na-ene anya oge na-aga ọkpọkwu ya ọzọ jụwa ụwa tete jụwa ajọ nwa ụwa tete jụwa ka kwechilu si na ya amanye ife ọbụla mgbe nna ya afụ na ọ ga na-aga nna ya wee cheghalịa maka na gịnị ịma nọ n'ụwa mmụọ bụrụ nwa mmadụ ịma nọ na ụwa mmadụ bụrụ nwa mmụọ ịma mbi ndụ gị asị nne na nna bie ndụ ụmụaka gị asị ụmụfa ọ bụ na imelie nke a bụ mmadụ ịdị iwu chukwu na iwu mmadụ so mgbe ọ baa na obi nna ajụ ụwa ife ọ kwesịrị imenụ o wee kpọọ nwa ya mgbe ọ na-agụsịrị nwa ya jụwa ụwa tete jụwa ajọ nwa ụwa tete jụwa ụwa tete jụwa ajọ nwa ụwa tete nye m ofomo ụwa tete ofom ji eji izu ụwa tete nye m awolomo ụwa tete wolumo ndị mmụọ ụwa tete ka jụwa kwechilu si mba nne ya wee gụba jụwa ụwa tete ụwa tete jee n'obi mo ụwa tete ife dị aga inwe ụwa tete jee n'ọba ji m ụwa tete ife dị aga inwe ụwa tete jee na mgbe ụlọ ụwa tete ife dị aga inwe ụwa tete jee na n'ime ụwa tete ife dị aga inwe ụwa tete nye m ọfọm ụwa tete ọfọm ji eji izu ụwa tete nye m awolomo ụwa tete awolomo ndị mmụọ ụwa tete awolomo ndị mmụọ ụwa tete awolomo ndị mmụọ ụwa tete jụwa galụ n'obi nna ya bọghị ebe nna ya gwa anya chọọ ọ bọghịli afụ akụ nna ya niile ebe a jụwa ga n'ọba nna ya etu nna ya si ọ galụ chọọ fụ ife nna ya debele ebe a jụwa jee naanị nna ya ọ galụ chọọ iwu anị chọọ ntọnanị chọọ nweta nsọ anị nweta ọdịnanị nweta ise jụwa garala ifu ife niile nna ya zoli ezolu mgbe jụwa kpughele ife ndị a niile fụ na eziokwu jụwa wee naghachite wee nye nna ya ọfịa wee nye nna ya awọlịa nna ya wee wele ọfụ wee tinye awọlịa wee wele ọfịa wee mịa pịm ka ndị mmụọ ndị ọzọ wee mịba n'ọnụ ya bụ na anyị ka ọ dị elu anyị ka ọ dị elu ọ bụrụ na ndị nne na nna anyị ọ bụrụ na fa agwara anyị fa nyere anyị ntọnanị fa gwara anyị fa anyị ga-eme ka ọ wee kaala anyị mma anyị wee na-agbaghalị n'ụwa niile dị iche iche anyị wee bụrụ ndị na-abụrụ anụ enu fa abụrụ anụ anị
anyị wee bụrụ ndị na-amara aka n'ife amara aka ekpe. Ọkụkụ nọ na ngige bụ egwu, ọkụkụ bụ egwu, ngige bụ egwu. Ọ bụrụ sọọsọ igbu mmadụ ka mmadụ ji anwụ, maka na nne na nna kwesịrị ka ụmụ fa nọdụ fa nso, mana anyị nọ na mba na-ekpukeli afụfụ maka na onwego ndị bụ anyị ụzọ bịa ji mma wee gbubee ụdọ jụ na ya ama mma ife anyị kwesịrị ịmanụ. Ọ ya ka m ji nye unu akịka. Mana ọ bụ na ife mela anyị a ga-emie ndị anyị ga-akpọbata? Ọ bụrụ na ife mela anyị a ga-emie ndị anyị ga-akpọbata? Kedu nke anyị ga-arapụrụ ndị anyị ga-akpọbata? Maka na anyị mee nya ife anyị na-eme, anyị mee ife emela anyị mee nya ndị anyị ga-akpọbata, ife melụ ndị nna anyị na nna anyị emefa. Maka na ọtụtụ ụmụ Igbo a na-egbu kịta na Biafra, aga m agwa unu kịta, ọ bụrụ ndị afọ a na-egbu bụ ndị na-afụ afụfụ dị n'ime, maka na onye nwa ọnwụgo. Mana nne na nna mụrụ nwa amụrụ nwa maka na fa na maka echi, mana ọtụtụ n'ime fa anọ kịta afa afụrụ echi fa. Ọtụtụ n'ime fa ka ụmụ anyị mbụ ụmụ fa bịalụ mba, anyị nọ na mba fa nwa, anyị nọ na mba fa nwa. Ọtụtụ n'ime anyị ejero n'idu nne na nna anyị nọ na mba fa nwa. Afa akpọtala anyị ka anyị bụla echi, mana anyị na fa anọkọrọzi. So nke a bụ ka anyị dọkwa onwe anyị aka na ntị, maka na o melụfa nwee ike ime anyị ka akụkọ ọjọọ ụwa ka anyị welie wee ghọta. Ụwa nke a bụ ọsọ relay, ịgbacha ịpas ya baton. Ọnya ka anyị ji na-ewepụta ife dịka kalenda, ọnya ka anyị ji eche ule abalị bịa na-ekwu, ọnya ka unu nwa ji bịa na-ege. Asị m ya dịkwala unu mma tupu mpụ aka anyị ji ogo. Asị m ya dịla anyị mma na eke, dịla anyị mma na oyi, dịla anyị mma na afọ, dịla anyị mma na nkwụ. Asị na ya ama nkwụjọ nwa mmụọ na ya ama nkwụjọ nwa mmadụ. Asị m na ọ bịala abịa ma mbịa gbuo ya, mana ọ ga-apụ na ọpụpụ ama nwetala ya ajọ ife. Asị m na ụtọ ka atọtala ife n'ụwa. Asị m na oji na ọcha bụ nwanne. Asị m na oke na nwunye dị n'udo. Asị m na ọganiru bụ ife ọma. Anyị bụ ndị Igbo, anyị chọrọ ọganiru. Anyị bụ ndị Igbo, anyị chọrọ ọganiru maka na onye a bụ Igbo. Igbo mkpa igbochi ife ọjọọ tupu o mee. Ọganiru bụ igbochi ife ọjọọ. Mana ka anyị na-egbochi ife ọjọọ, ka anyị na-aga n'iru, anyị ga-aghọta ebe ụgbọ abụọ ya aga. Anyị ga-aga ya n'obi aṅụrị, n'obi ụtọ. Anyị ga-edebe obodo dị asọ, ebe ụmụaka anyị ga-eto, ebe ụmụaka anyị ga-eto dị free. Anyị ga-anọ n'anị anyị ga-anọ n'anị anyị dịka echi. Anyị ga-enwe Biafra, anyị ga-enwe anị Igbo. Igbo ga-adịgide dịka echi na echi ada agwụ agwụ. Ebe nwa obu Igbo ọbụla nọ na n'ụwa sị nya dịle mmata taba eke. Asị nwaada anụ m ajụrụ ya ogu si n'ụzọ niile ga-eghe oghe na ị ga-anata, maka na ọ na-anị Igbo ka enilu elili ọmụmụ nwa gị, nke ndị Igbo na-akpọ erima. Nwa Igbo ọbụla enile otu bịa n'ala Igbo, isi ga-ama ntọ na mba, maka na otu bekee dị n'ala Igbo. Ọ dị ka electric wire connection, ebe a ka mkpọrọgwụgwụ dị. Si ị ga-ana kpọrọ ụmụaka na kpọrọ nwunye ya na. Asị m na ka anyị na-ekwu, anyị cheela onwe anyị echiche ọma. Etu a ka ọ ga-adịkwalụ ndị niile anyị na-afagba, etu a ka ọ ga-adịkwalụ ndị niile na-echela anyị echiche ọma. Mana ọ bụ na anyị na-asị egbe belu ugobelu, mana ofu si ibi ebe na kwapụna ya nkwe ka ọ dalue naanị. Nke a bụ ogu nwaada na-ajụ na anyị ekwujọrọ nwa mmụọ na anyị ekwujọrọ nwa mmadụ. Mana ọ nwekwa ka anyị si mee mefe gbayalụ na anyị etetago n'ụla. Anyị ga-edozi ife niile mebiri emebi. Ụmụnne m, ekene ọma.
Ngozi Chukwu ka na-ekene unu. Ọkpụkpụ mbụ ọkpụkpụ unu, arụ mbara unu, ọbala dị m na-arụ bụ nke unu. Site n'ebi ebi lue n'ebi ebi, o nwere ebe anyị ji azụ aga. Igbo ka anyị bụ, ma anyị kweta ma anyị kwetara. Ya dịgazie elu unu.